Let's Kande Madu Marayunu Gabigaga. Kande Madu Marayunu Gabigaga. We have one. It's okay. Why have it? How would you come so easy? You want it, babe? Okay. Okay. Here, mommy, get call one day. Okay, one day. Let's hear you. When they go, because I get picture on that, so that they will also help us to track them. So low to Shirime. pure water. So you also mean I have corona pure water. Then I pure water. When Shonaga, you himo, Shonaga, you may champion higher. Never more I had. Never get I get it. I have Wuchechi. I have Wuchechi, will be the Kebunubi. Mezurike, New Road. Bacha. Yes, sir. Continue. So, well, just Obiaga high, or some merege higher, you're not Nayad. Mechabidoya. There him one man, or Simona, this man also Galia. Not a real Locroya no more, always single mother, Temoa, she was a single mother. Down that door, he me 2 days, your brother man or lot tired, you do latai, and may you do latai, your 2 days, the 3rd days, the man up bro, one lady us no 1 year on 1 year wine, you get one, bro, I be an so, you see, na Octoriga Zega, onion, alo, food stocks. Ihe iri oriri with ya here na had just uchecha hasimo Mama David o 10 minutes na kwa iwu na bụrụkwa ihe m were oto shiwuru onwe m ya ọsị m biko ka ha hie na abịa mụchi ihu onwe na nwanne ya nwaanyị ahụ nyeke nwa ara ka ha hie na kwa mma na enwere nwanne ya nwoke ya na ya na-ehi na abịa na wite ụmụ ya atọ na ube ya dị ọkụpa ya ụtọ na anụ m na ụmụ m ka ha hie nga m si ma emekwa ebere ha ehie ke nwoke agbọkpọrọ n'ala ha mena ke nwaanyị na nwa ya ihe na bed wite ụmụ nke m chienwe n'ụtụtụ Uchechi ejikere ọpụtama ọsị Uchechi jikeme ya ojikeme pụtasị ha asị m na m ojikeme ụmụ m nwa m ke nwoke ka ha chọburu ịkpọ m ejikeme nwa m ke nwoke jikeme ya. How many years? 6 years old, sir. Ejikeme ya nke nwaanyị ada ụmụajị ihe outing ka dị ebe mesị na ọ ga-eso nwanne ya nwoke. How many years? 5 years. You also not get so one year okay. Yo simungana mjikeme kwaya. Nsi ambano. Izi chanda he manne no moya. Gezi wa handi nke mego nke lebishi we. Awesome, don't worry. Na God will provide. Monga so madi bemu. Me jikeme ha bo he so influence of my neighbor. My neighbor also onye so na mejikeme ha kporo ya ma ụmụ nke ya ha agama nwanyị mmadụ apụọ ọ lọta si mụ na ụmụ m na m lekwuo no man na that person okwe kidnapper m si what mate me m si ka m tie yo si metikule na metikule na ya dị na mo na that person chọrọ ịlụ ya ọ pụtara ji unu yes sir hiri n'ụlọ unu wee kidnapper na ma na wee kidnapper no kidnapper ụlọ ụmụ gị no kidnapper ụlọ ụmụ m n'ụmụ nke ya n'ụmụ nke ya osokwu ya m si ya na isi ụmụ nke gosi isi metile ya si metikule na metikule na m tikwe na ndị ya da ọ ga-achịkpa ọchị m si eleghị minini eleghị ọsị m na ihe ga-asọvụ ya na mbịa na enwere polisi ebe ọ ga-akpọ m aga ya ọwụrụ na ahịa Tiger Base kpọrọ m gama na Tiger Base kpọga m n'aka Moses ahụ ka ọ kpọgara m onye nke ahụ asị m dee akwụkwọ m decha ihe m dere onye nke Moses asị m na ihe mere ya na m weta ego weta nọmba daman
weta nọmba demand ya try ya si na ọwụ ihe anị nke ha nọ na ha Abuja na ha na Abuja na iweta 3 million a ga-eji gaga kpọlata ụmụazị ebe Abuja ebe ahụ ha nọ na ọwa Abuja ka ha nọ na iweta 3 million kemgbe ahụ anyị na-ewegekwe ego ifu ma tracking everything na-ewege ego ọsa na-enye weteruole 100 million ma afọwa ke 2 million na poverty is na ya weteruole 1 million talk less of 2 million na poverty is a disease akwa na iwe poverty person na poverty always disease to us. Yes sir osi na ị ga-agbarịwakwa ga-achọta m ego ka ga kpọta ụmụaka ebe ha nọ sa mmanya sef na-akpọ m na phone. Ị ga-enyere ya aka? Yes sir. Ngwa nyere ya aka. This my sister. Mgbe ụmụazị afụchara ịga na police station because o nwegezi low BP na-ata ọjị sense ya apụga kamgbe ụmụ ya furu since last month. Ha sa bịa hụ nọ nso nkwa enye anyị adreesị anyị bịa mazi. Mgbe a na-akpọ anyị na-abịa ya na-anacha ya ego ọ na-anaghị more than 500,000 ya sị na ihe anyị ga-eweta 3 million na ya kwụbedị 1 million or 2 million na gịnị ụkwana ihe anyị wetega dị na na-akpọ mmadụ girl ka ọ bịa case mmadụ girl na-akpọ my sister na o weta 100,000 na enwere ebe ya gara asụ ụmụazị na Abakaliki na ụmụazị ga-apụta under 1 week. My sister si ya ọ pụtagakwa na polisi ịbịa na-espend ego ya spend gosi ya weta 100,000 ya sa mara na ole ya nyegekwenu na polisi ahụ anyị si ya ịwụga spirit enyogo ahụkwa ga ahụ oyiwewu di nwe ụmụnne ga-abịa for your daughter kwuru na ụmụazị apụ ụmụ my sister ma that chicken so ahị ogene ma Uchechi Ngozi amasọ dem ha onye ile bi na Abacha house aha nwa ya Uchechi ke nọ na sel na database esa so ya sa anyị na-eweta ka ha na-anakwa my sister ego n'azụ mma ha so anyị na-abịa but the while mgbe my sister abịajekwenu da police phone o ji n'aka ọ kụwara ya na main road o buzo wepụ sim card ya ụwa phone that lady then mgbe ọ garuziri na station Moses na-anawa ya ego everyday anyị na-abịa nye ego anyị na-abịa enye ego ya sị anyị na nwa nọ na sel ngọ ya na-provide ya ndị nwe ya abịaga ha na a na-enwekwa good Samaritan nyere mmadụ na ya ga-akwa good Samaritan yes onye ọgbaga nwa mmadụ furu n'aka na poverty is a disease na ebe ọ bụla egbarịrị case na ya wụ good Samaritan nye that lady nọ na sel anyị si ade ya kwa ịmana ihe onye rege mmiri pịa wọta oji ha ego otu ụka anyị na-abịa eweta ego everyday ya na anaghị ya si na ole sa wetara ihe ru 2 million or 3 million ha ga Abuja Alaọja hotel ga chọwa ụmụazị so anyị na-abịa anaghị ahụ na-eruzi one day mmadụ agwa anyị si na anyị chere mmadụ girl na ọ na-abịa na gate o mere ihe 2 days na gate nga my sister bi onye na-ebikwe na ya ada anyị echerezi the third day ọma na anyị nọ ya around 4 o'clock ka anyị pụtara 3 nweta ya 4 o'clock o bụ calabash ihe niile o buru ahụ nọrọ na front of the gate ma oil bill coverage ya na-eme ya agha aja ma ejide ya si ya ị ga-eme ihe ibire eme nga ị ga-eme ya sị na ya na-eme ihe ka ụmụazị pụta nsị ya achọgaghị na police station because ebulu ụzọ kpọrọ nwa ya ka ọ gaji ụlọ mmanya o kweghị eji ụlọ mmanya ya kpagharịga ndị polisi Moses kwọkwa ya na ndị otu Moses ndị boys ya agagharịcha this girl ekweghị eji ụlọ mmanya ihe ọkpọla ji wee enyi nwaanyị mmanya ebe ahụ onye mmanya na-aga na shop dị umeansị otu ya chi mara nwaanyị ọ bịa na shop ya bete nwe ngara ọhụ na ọgaba dị ume na-akpara gaji nga ahụ ọ na-agaba agara ndị bi nga ahụ asị ya akwụkwa nga nwaanyị ahụ bi na-enwe agadi nwaanyị na ọbịa eleta o letechakpuo onye ahụ ọlakpuo this girl ekweghị eji ebe nne ya bidagakwa Moses na ndị boys ya kwụrụ ha ya kwọlakpuo ya this girl enwe ihe mere ya akpagaghị ya aka the no relation mmanya bire megedati na ijidekwe mmanya akpọ ha kwa Moses ya jirikwe moto ya bịa burukwe da woman the woman apụta ha n'ime moto wepụta sim card ya na phone tikwo brezi ya n'ime phone ya n'ime brezi anya gwama Moses lekwe onye ahụ no wele phone ya tiba n'ime brezi ha agba nkịtị ha jiri ya boys ile kwụsị nwaanyị maka ebe ị na-aga the woman na-achịsara ha ọchị eburule nwaanyị agaruzie na Tiger Base enwere nwa woman na-akpọ Alice nọ n'akụkụ Moses ụkwụ onye police low court ya jụma this woman again so this woman imere bido sara ụmụ this girl ga-akpọpụtasị ha you again this woman imere bido sara ụmụ this girl ga-akpọpụta ha ọ were kpọpụta ha lekwe prison o kwuru ya 3 good times or 4 good times that woman enweghị ihe o kwuru ụmụ mma Uchechi a bịara igidere bugara Moses ewere ha ndị odomegede ha na cell odomegede ha na-eji nga ha nwege confidence and feeling fine enweghị ka o tiri na cell ma nwa na mmanya oti ha na cell diga na-akpachi isi na cell ya pụta ije onye kpaga isi ya sọ ndị otu ya kpara ya isi ma onye gịla ya nwa ya furu efuru isi tatad nwa na-ebe
akwa ata ose ọjị na coke for low BP anya jụma dis lady ịkpa gị isi nọ ndị otu ekpara isi ego niile maka eze anyị nyere anyị maka landlord ya nyere ego niile agwụchala nga ahụ asịkwa iweta 3 million mmadụ asa bịa kwurute na nọ nso nkwara anyị bịa kọwa ya nga ahụ na ihe anyị ga na-ericha ya ego anyị ga-ericha ya ego ụmụazị agakwa apụta na anyị ga-ama na asị na ọda ledi na ego ji enye gị ha wee ego orire na ụmụazị ahụ asị erere ụmụazị erere ha different people. Okay, aha nwa gị aha ọpara gị ahụ gịnị? Moses. David. Aha ọpara gị wụ David. 6 years old. Yes, sir. Nke ada? Victoria. 5 years old. 5 years old. Yes, sir. And ihe ha mere when? Kemgbe ihe ha? Last month. May. Yes, sir. May. That woman kemgbe gị na-ebido biwe na ya da na that ebe ahụ. Ke kpọbata bụrụ ọhụrụ. Kemgbe ị kpọbatara ebe ahụ? Middle of last year. Okay. Middle of last year. Yes, sir. Maka o shiri ni lọta enwe ebe ọma. Okay, which means ọ mgbe ị matakwara that woman. Yes, sir. Immediately ahụ ọ batara ya banye tu a. Ọ dị mma. Unu ji nọmba ahụ ha track ruo ejie? Yes, sir. Ọkwa unu ji ya? Nọmba ha track. Yes, sir. Kpọpụtara m ya. Kpọọla m nọmba. Kpọọla m nọmba atrak. Ị ga-akpọrọ m ya. Anyị ga-etinye ebe a. Ụmụnne anyị ndị na-ege anyị ga-enye anyị enyere anyị aka track ya da nọmba ka anyị mara exactly ebe that person nọ. Ịnụna? Ka anyị mara exactly ebe that person nọ. Don't worry, ogo na inwetaghị ya na ọ nọ nga ọ na-aga enyekwere nọmba anyị amakwa ma ọrụ nọmba o anyị ama ya were nọmba nye Moses nso ha sa trak aha da guy nwere ihe pụtara mgbe ya trak ihe ọ dere asa ha The King onye dị gel gwara anyị uche na aha nwa ha The King oke aha dị man The King ya nwoke yes okay The King 09066981297 ọzọ were nwayọ kpọọ ya 09066981297. Ọ dị mma biko ụmụnne m nyere na ya aka track ala anyị nọmba nwanne anyị nwaanyị kpọrọ now. Anybody that can track this number, inbox me. I will also paste my number in case onye ọbụla track number because send ara m ihe track tara na my WhatsApp group. Ebe ọ na Moses achọghị ịrụ ọrụ as a police officer. Ọkwụrụ na ebe mgbe mkpọrọ ya. Ọkwụrụ na ebe mgbe mkpọrọ ya. Chere unu na mgbe mkpọrọ Moses ebe ọ ya. Ya kọtụọ my call. Kpọsịa ya ozugbo mkpọrọ ya sị ya na nọ nso nkwa ya kọtụọ kọlụ. Kpọsịa ya ọzọ chọghị pick my call. So biko ụmụnne m nyere m aka ka anyị track ya nọ number. Let's track this number and help our sister. Then we are following this thing up. We are going to follow it up with the commissioner of police, and we are going to call Abuja because of this case. We are going to go to Abuja because of this case. Because picture hand on guy, you can also help us.